With some big mans had to make channel never do Monday with yellow bedego and then yellow one star and never had do for what store you gonna get a star ego it make you happy go more begana boko nego di federal ne kita newich ne kita enwero nzukọ na nnewu enwero igwe cabinet enwero ku ndị board of trustees onwe nke to ife na nwecha problem unu na-enedu ọkwa ịnọle ya. Yes. Onye na-ekwu ife a now. Onye na-ekwu ife a bụ Sir Gabriel Chukwuma. Onye nke bụ gịnị? Gabros na Nnewi. Yes. Nwanne Innocent bụ onye Innocent Chukwuma. O nwere ife okwulu hia nji wee weta vidiyo ya n'iru akwụkwọ. Ọ sị gị ka ndị ọnụ na-elu n'okwu na Nnewi ka fata ibe okwu ọnụ ka anapụta Nnewi n'aka ndị oshi ji Nnewi. Mgbe jụọ kee ndị ọnụ na-elu n'okwu, o so n'ime mbụ Gabros, ọ nọ n'ime mbụ nwanne bụ Innocent, ọ nọ n'ime mbụ Ibeto, ọ nọ n'ime mbụ ndị ọchịkasị mfa fariri nne na Nnewi fancha bụ gịnị ndị ọnụ na-elu n'okwu. Ị ga-afụ point o reziri here na Nnewi has been hijacked by ndị Oliokota, nke bụ na igwe cabinet anaghị emezi exist and many things start up pointed out mana enwere m okwu. Efugufo olubeghị 3 years o ji wee nwụọ mbụ Ifeanyị Ụba ife ndị a na-eme na Nnewi, mana mgbe Ifeanyị Ụba nọ ya ndị a amaghị mkpa Ifeanyị Ụba balụ. Gbuo dike na ọgụ nọ mbọsị ife ga-eme achọba nwa dike. Ndebe edebere dike n'obodo adịghị mma, ewepụ dike obodo ajụ oyi. Ife a bụ ife Ifeanyị Ụba na-abịawuzi sinsi. Ifeanyị abụrụ okenye, ọ bụla oge anwa asa na Ifeanyị na-eme. Yes, a na-ebu Ifeanyị kịta na ụlọ afụgo na o nwere oke nọ n'akpa na-ata akpa. O nwere ihe bụ isi obodo sometimes ọ bụ ọba inwe aka na uche ma ọ bụ ịdị ekwute okwu. Onye na-achị obodo na-espendi nke o nwere enwe, a na-eji ego achị obodo. Onye Ifeanyị na-eme osi ike Ifeanyị etibe ego, mana mgbe anwa a na-afụ ya bụ ndị Nnewi asonye na-achọ position, asonye na-eme mmacha. Kịta now what is going on? Ifeanyị jiri ego weli hodu Nnewi, a na-ekwu na-adọgbu ya ego, otinye ego ebe a, otinye ego ebe a, mana mgbe anwa ndị Nnewi na-afụ ya asị onye wewuo, onye na-achọ nke oge ere na kpuo, onye ga-akpọpụta ka ọ na-ewu ewu. Ọ bụrụ ya, ọ na-eme ife anwa for peace idara Nnewi. Onye bekalịa akwa okpowu iyi ego, nye kalịa nsogbu enye gị ego. O mee ya ndị Nnewi mgbe ha nọlụ ji orubeghị na 3 years o ji wee nwụọ mbụ Ifeanyị Ụba. Nnewi na enwebeghị peace, everywhere na-agbaghalaghala, onye nke akwụkwọ onye nke ekwu obi. Instead ịpụta openly kwuo okwu bara uru, esi na azụ na-enye bribe. Ife afọ na-aghasa obodo anaghị ekubulu ụgbọgụlụ. Ndị Nnewi now na-agbasi n'ihu akwụkwọ. Nnewi anyị ma ngụrụ akwụkwọ na Nnewi, Okongwu Nnewi, uwe GGMS, anyị bụ ndị old boys. Ndị Nnewi anaghị ekwu ọtụtụ okwu maka ha nwere uche. Ọrụ ahụ ife onye Nnewi n'ihu akwụkwọ ọ na-agba asịrị no, onweghị efe ya kama ọ gachụba ego. Mana kịta now ndị Nnewi abaghịkwa n'ịgba asịrị. Ndị Nnewi abaghị pụta n'ihu akwụkwọ. Mgbe Ifeanyị Ụba na ụdị ife adịrị eme, tupu ụdị ife apụta o si n'azụ settle the case. Ọ bụrụ nke ga-eli ego oli ego, nke ga-eli ije ọkpa oli ije ọkpa, nke ga-eli okwu ọnụ oli okwu ọnụ. Ọnya bụ dike. Ọ bụrụ ikwucha ọchọ maka gịnị? Esta akwụgido kwulo nwanne echi, there's no solution. Watch this video ka efe ife ọ na-ekwu mbụ Gabriel Chukwuma, onye nke bụ gịnị Gabros na Nnewi. Ịgbakọ wepụ efu na nchi apụgo n'ata ata na meghalizi arụ. Ebube aha ji mara Nnewi mbụ a na-achọ na ka abụ ọnya na ọma ahịa ka afụzie ife Nnewi ji wee dị ebube.
ide ekwu okwu ekwukwa there's no advice ka nye ndị mmadụ but onwe ife dị ka ife mmadụ ma ada egbu ya. Ndị Nnewi ụmụ ka m na-agba ife a ya na ntị ụfọdụ na-afụ m ụfọdụ si na mba opposition abụọ m opposition ọmụnwa bụ Nnewi plus ndị Nnewi ihe a this Nnewi solution team 97% of ndị Nnewi ndị bụ opposition ndị dị 3% mana abịa chenji ya na-akpọ m nwa na-asị na anyị bụ opposition na na-akpọkọsị canopy. It's not true. Onye na-ekwu eziokwu jisi ike na-ekwu eziokwu wee chọrọ ịsị asị ọ na-asị asị unu anyị ife na-eme na Nnewi mgbe gara aga unu ma Jesi Okeke bụ onye Uruagụ ọ bịakwutere m for support na ịchọ ijechi ya azụ ife a na dislocation ka e breki ya nye advice anya hapụ ya ọjụ jee ọ maziri o si wee gaa very nice somebody ochi iji aka emebi onwe mesịa nwa igwe na onwe ya mgbe nke ọ bịa ya ka enyere ya aka na ya rụrụ ọrụ na ya wụ vice ka e bụrụzie na ya wụzi spika nsị a na ọhife iwu Nnewi kwuru na ya de obe iwu Nnewi kwuru ka respect igbe wodo intact na ije ha meje debate be mebie ngwachi ya si anyị ejezina bụ onye ọzọ buru ife na kpuo ojegozi ọzọ so na ihe a na-ekwu amụ onye ụmụdin adụm eme ka mmejọ mmadụ Chineke na anụ onu m ife afọ ya na anụ onu m adụm eme ka mmejọ mmadụ adụm achọ ego ahụ my problem ife na-eme ka ọ dịrị Nnewi mma okwu na-ekwu since bụ ka ya dịrị Nnewi mma ọ bụghị nọrọ na-akpụgharị oche na-akọ na ndị na-akọsị eji achọ settlement mụ nwa ya achọ settlement ndị a na-akọ settlement akpataghị ego ndị n'ọnụ what is ego mmadụ ya enwecha mecha hapụ ya nwụọ ndị mmadụ echiri aka na-akwụ na ya ọha dị ishu n'ife bụ dị ishu na amaghị eme sentiment etu anyị si daa against onye Uruagụ chọrọ ịzọ m daa against onye Otoro chọrọ ịzọ m ka nsikwa daa against onye Umudin chọrọ ịzọ data na mba onye Umudin a na-asị 4 years ebe ka esi nwee 4 years o nwere ndị nọ ma 4 months asante na ha gaana o nwebeghị onye nọrọ 4 years na local gọọmenti kaadị fọsa ya na-achọ ka e nwee 2 times na-ese okwu na Nnewi na-hapụ onye ọ na-ama ife a na-ekwu bụ eziokwu ma ndị obi ma ndị dị iche iche ma leaders ha chama ife a na-ekwu bụ eziokwu bete onye ruo n'eze onye ya ekwu bete ụmụ advice na-enye ụnụ ma ndị sa anụ akwụkwọ na-amaghị ama ndị a confuse asa anụ ha akwụkwọ nke afụ n'ụwa ụnụ ya adụvere ka afọ onye gwa mmadụ ree ụnụ aka n'ife ya eri ife nwere ike iri isi onye aha ọdụghọ good mụnwa etu efu nkịta aka never divert ebe ahụ nkwụ ka nkwụ ife ahụ Nnewi kwuru mbọsị ụtụtụ 30 years ago nyere anyị peace na Nnewi onye a na-anakpuola ọkwụ ndị mmadụ tụkọ ọgụ agbafụsị aha mgbe etiri ọgụ nke mbụ ọkwa apụtara isi akwa n'ụwa ọgụ Nnewi niile ma ife a na-ekwu onye na-amụ ife ma ihe a na-ekwu n'ụwa ọgụ agbafụsị ya kịta ofekwana achọkwana because of ka ego na-ele shop na nkwọ ka amụnye ọkụ na Nnewi ha agbakwa ọsọ anyị nwa nọdụkwa anyị nwe ebe anyị agbaja nọ because na laikiri Nnewi mpụta ụwa ọzọ mma kwenye Nnewi and ife ọnụ gbasara Nnewi na-esu m afụrụ n'elu ka Nnewi dị Nnewi bụ obodo mara mma ndị mmadụ ụmụaka na-achụ ego achịrị aka kwụọ na-emebisi Nnewi onye kwuo okwu achụba ya mma na-ekwu eziokwu onwere ife mmadụ onwere ụdị mmaja aya amaja m ọ dị ọfa nka m hapụ ikwu eziokwu sịbasị ọtọnụ ndị Nnewi ka o ruru ndị Umudin chia ha pụta mma onye ọsọ onye abụrụ nwoke karịrị iwu ife iwu obodo ji debe ife obodo ji bụrụ Nnewi ịpụtazie anyị emebie ka ewu prezident mmadụ ọ na-agbagharị na ụfọdụ eziokwu onye ọ na-ama ụfọdụ a na-ekere mana ha ama ha asị 4 years what is 4 years constitution Nnewi o kwuru 4 years onwenugo nọ Nnewi ọ bụrụ ha n'onwego ofu onye nọrọ Nnewi nọrọ 4 years na local gọọmenti ewudoro m ife na na-ekwu jekwu ndị Nnewi chidetiere yọọ ha si ha wudoro kwuo onwebeghị ife awụ ife ndị na-achụ ego a na-achụ ego na akpa ụmụ ogbenye adụma against ife na-esi mụ na ha ọkwọ na njụ ịchụ ego na akpa ụmụ ogbenye ọ mụ ya enye ụmụ ogbenye ego enye mmachụ ego na akpa ụmụ ogbenye iji na-achụ ego na akpa ụmụ okwe na-esi onwere ihe ọzọ na-ese njụ na mama apụ na asị na mma apụ n'eziokwu okwe na-esi onwe onye ya sị na onwe ife mana ya na-azọ onwe onye nji ụgwọ ife na-ekwu ọkwọ na iwu Nnewi tiri ya adabara Nnewi ka o nwere ife ọzọ nwere mbọzi nọ n'akụkọ asị na onwe onye mgbeje nke ya mba
ife na-ekwu ndị mmadụ dị ka afọ ife na-emenụ mana adụm happy kịta enwere solution abịago. Ife a ga-eme ewu eje ndị ụmụ dị na-eje line onwe ha up na ha na-azụ election ha ma wele aka ha voluntary withdraw ha withdraw etinye ndị Nnewi olu. Unu eche na ọwụ gọvanọ nọ n'Ọka ọ maghị ife anyị na-eme ebe ọ maghị iwu dị na be anyị ọ baghị ma iwu dị na be anyị so anyị na-eche na ka gọvanọ were aka ọ anyị nwa ya ekwu ife anyị chọrọ emere ife anyị chọrọ so na ebe ọ na-enwe solution nkịta ọ ife anyị eweta peace total peace na Nnewi. Ndị ụmụ dị na line up mmadụ ịtọ ha wee nwanyị ha withdraw ndị Nnewi shi abanye ọdụ ha sị na INEC ji ya sọ ọwụ mmadụ nwe obodo ọwụ mmadụ si edo nwere nkwọ onwere asị edo nwere orie ọ ya enwekwa orie so ebe ọ na anyị nwa ndị Nnewi kwuo na sị nọ ndị Nnewi shi ka o ruru na ndị ụmụdị jee hapụta ndị ụmụdị mpụta igwe Nnewi pụrụ ya onye ọna pụrụ ya nọ few people ji eme biznes kwechiri na-akọrụsi ebe a onwe nke nna ege ya na-ekwugheri si eji ya chọọ settlement which is settlement wee na-ese ọmụnwa na-invest ego na Nnewi adịmya na bribe adịmeri bribe onye ọ na-ama gablos mara maha eri bribe na maha achọ ebe ya enye m ego na ọmụnwa na-eweta ego tinye ego gbasara Nnewi ka na-etinyekwa eruo tomorrow ka ya etinye Chineke ga-enye ego nga na-etinye na ọha ka mmadụ setụrụ gono kere ebe ka ha furu push money ife niile nọgoro na nkwe onwe ha n'ofe onye pụta anụ si na-enye ego m 100,000 ife ụnụ fụrụ menu nobody will do that kama ife adasị na ego ntiri ka na-ewu gaa n'ihu nya ife ya danụ adịghị enye m nwenye ọmụ na-enye ndị mmadụ so unu ege na ife na-anaghị akọgheri si ebe a onye akọgheri si ebe unu egene unu ga-ene confusion ife a na-achọ ọgwụ ka unu mechie ọnụ ka ha buru ife doro ndị Nnewi somebody wee mepee ọnụ eji rijiri ede wesa ndị Nnewi do 3 kwọta na ụmụdị ndụ 17 kwọta na ha enweghị mmadụ ife mmadụ Chineke kerekwuru ọ ife atị ga-arị nji wepụtara atọ wee sigoro a na-ekwu okwu inwe mmadụ a na-ekwu okwu agreement ede saịnụọ ị na-ekwu okwu na Nnewi enweghị mmadụ na ha dị ndị tara ife mmadụ na-ekwu ọ na inwere mmadụ ọgụ Chukwu na-eke mmadụ Chukwu na-eke mmadụ Chukwu nwere ike meghe edo 3 today olu echi omeghe edo 100 Chukwu nwere ike meghe edo 100 today olu echi omeghe edo 10 ọ Chineke na-eke mmadụ ejina mmadụ enweghị mmadụ kọ ya ọnụ ma na-eji ya kọọ ndị Nnewi ọnụ ndị Nnewi some people some of them na-emekwu ka ndị egbuwara isi ndị agbara ọgwụ n'isi because ka ife na mmadụ bụ dike na-akpọgụ dike na iburu onye Nnewi nọdụ ewere ife doro Nnewi nye ndị ọzọ ndị Nnewi onye kwuo okwu ọ pụọ why not ha nwee ịbịa togeda ife ahụ ife ha were ife ha ọha nwee ife ndị dị ịkọwa gọvanọ bụ ezigbo mmadụ gọvanọ adọghọ wiked gọvanọ aghọtara ife a na-ekwu ọ ife ụnụ gwara ya ka ọ na-ekwu eji edekọsị akwụkwọ ahụ wejeri ya ọ mazi na ndị tetụ akwụkwọ ha enweghị ọtọriti igwe wede akwụkwọ ozi mgbe igwe dị elu nke weje nha nwa jechigakwa azụ ewetazie nke igwe etinye n'okpuru tebụl eweta nke onye ọ na-ekpu ya na tebụl ha ewezi ego 6.something billion ha bụgo n'ime afịa na bribe dị aware ma Soludo amaghị Soludo is a good man and they support his last election ama m ihe mmeri onye ka atụrụ akpọrọ m eji m aka mkpọ ma ndị ọzọ na-azọ nsa withdraw for Soludo mana Soludo edeceive ya Soludo mma can never support criminalism so if that support criminal na-ebukọsị ego ọ na support ọ Soludo ka ọ bụ so ana m agwa ụnụ ịchọ nwụrụ iyi Soludo amaghị ife a na-eme Soludo edeceive mana one day ọ ya chọpụta the truth mbọsị ya chọpụta the truth ọsọ ya ata so na ife na-ekwu na etu enwego solution kịta ọnya ife a eme Nnewi bịa togeda agwa ndị a ha kwuru nwayọ withdraw meso okwu ndị Nnewi ruru abanye dọọ na enjoy Nnewi na Nnewi asọka ebe a ka m ka ya ejedebe